ọma na-ege m ntị ekenekwa m n'ọzọ n'ụbọchị nke taata. Biko na ebe ọ bụla ị nọ, achọrọ m ka ịgụchaa ntị gị ọfụma ka ị gee m ntị n'okwu nnachi ikwu n'ụbọchị nke taata. Because na okwu nchọ ibido with by saying biko do. If you don't understand the concept of time and season, just cool it down. The nature video to pick comment be actually commenting here. If you really need to go back to understand the concept of times and season. I am a Christian and nothing can change that. I am a Christian. So in this video, I'm going to reference to the Bible and to everything that I believe in that is working for me. Don't despise it, because I am a Christian. Because the Bible says, and the sons of Issachar are the people that understand the times and season and know what Israel ought to do. Biko, we can't take off Makeno. Biko, Okumanwa today is divided into so many parts. Mana, Gent, Kigoteben Naga. I would like to start by saying that na ebe ọbụla follow Mathias Ezeaku Ejiofor. Ebe ọbụla follow Mathias Ezeaku Ejiofor. Now follow me. Kaiga. O nwere ihe m chọrọ ikwu kịta mana achọ m kwunu na-ege m ntị n'onu. Maka na unu asịga anyị na onye yabarụ na-ejebe ụlọọgwụ. Biko, achọrọ m ka m gosi gị logo na-aba anụ na-afụ na vidiyo anụnwa. O nwere logo na-abịa na-afụ na ofu bụ logo of Moses staff. Mgbe Moses leave to staff ya n'ime ọzara sị onye ọbụla arụ na ya, onye ọbụla agwọta. Look up to that snake hanging n'enu osisi ahụ n'ihe nweta gịnị ọgwụgwọ nsọ. And that staff now has been replicated on n'obodo somewhere around Turkey or so. Turkey, Imana Turkey by again is a Muslim country. I don't know, sure, but only na Turkey. I've not really verified it. So because Ebuan nke Bobble beginning medical logo in the sentence akwa ofu agwu ahụ nke dị na staff Moses bụ the same thing dị na medical logo. O webụlụ gịnị ofu mmili bụ ihe na-eme gịnị ka na-asụ n'ite ahụ. Inwe ike si m oke na Bible bụ ihe ndị ọcha webata na ịnwere ikwetero n'ihe dị na Bible. Ebe na-akwata ihe dị na Bible ka njikere gị na logo ahụ unu na-etikọ n'ihu n'anya n'onu mana ihu na-ekpu n'isi. Akị mana datin dị ka triangle bụ logo ndị Israel. Akị mana logo ndị Israel to start with, because most of you started using it mgbe Nnamdi Kanu na-use ya mgbe ọ ga na the Wailing Walls, because ọ mgbe Nnamdi Kanu onwere ndị mara ebe ọ nọ, but he later reappeared na Jewish, a tribe in Israel, in the Wailing Wall. A boy have people teacher prayer point again up there Wailing Walls, but most of you are marrying her. That logo ahụ na for beginning Israel logo. Nke ọzọ na afọ n'akụkụ Biafran logo. Omenala enweghị logo. The only logo ihe enwe as onye omenala bụ ọfọ gị na eziokwu gị iji. So ise ka igwe onwe anyị eziokwu. Mmadụ one dibịa one ka ifu na-eyi datin na-arụ. Dibịa one ka ifu na-eyi na-arụ. Iji wee gwata gị n'ihe bụ ekike ndị omenala. Ndị Igbo anyị one na-eyi na-arụ karịa mbụ ndị kwete na Jewish, bụ ndị declare onwe ha citizens of Israel and Jewish tribe in the city of Israel. So iji na-asị na nwanne anyị nwoke bụ Ezeaku na practice omenala nọ na-eme ihe omenala, no, gwa onwe gị eziokwu, datin abụrụ omenala. Datin abụrụ gịnị omenala nke o ji abụ ọdịnala. It's never our culture, neither it is our tradition. Mmiri bụ one of the only verified person mma na-akụzi ihe omenala till today. O dibịa.
No one akuzi ihe omenala, categorically led by example. Despite the imperfection of it, despite the fact that he will not get it 100% correct, ani nema. Mana ị na-watch ihe onu akuzi, ị na-watch ihe onu ekwu, ema na onye abugini, na onye na-akuzi gini omenala in a raw dimension of it, undiluted, diluted. Now let us go back to the aspect of Jesus. Isi na Jesus adiro. Icholi ibido ogu anwa. Si na Jesus adiro. Nicholi ibidia. Iye ibidia the whole of Nigeria. Maka gini, nda Hausa kwete na Annabi Isa. Ihe na-akpọ ya gini Annabi Isa being Jesus Christ. Kwete na mama ya being Mary, nke ha na-akpọ gini Miriam. Half of my life I spend in na north. I spend in again na north. Ihe ndị na-eli ka ndị na-asọ. Ihe hapụta na north na sị na gị na ndị Hausa na-eme argument of Jesus Christ. The only argument I'm ndị ugwu na anyị na-engage ndị ugwu with that time bụ the Trinity. And calling Jesus son of God. They believe they call him prophet. So n'iru onye Hausa na-asị na Jesus does not exist. Not a concept ndị ọcha webata ka e wee enslave Africa. Onye Hausa ya ebeghị isi. Ka gwa nwa ya eziokwu. Onye Hausa ya ebeghị isi. The next thing he anọ ya sị gị ya aza gị Annabi Isa. Ohi ya anụ. Onye ọzọ na-etite mkpu n'akụkụ ama nnụ ihe ma as long as n'onugo ka ọ sụrụ ya aza gị Annabi Isa. Anyị egbu gị. Anyị eme gịnị? Anyị egbu gị. Because this is somebody that cherish so much. They believe him not in second, I believe not one of the first or second or third prophet aside from Prophet Muhammad. Or you believe in there. So Ibn Asina na that in another. Emmanuel ebido good in isi. Oburo so na Ndi Igbo na Ndi Igbo na Asina. Na Oburo so Igbo believe in Jesus Christ. What happens to other Igbos converted to Muslim? Keze he ya agwa. Kezi ihe ya agwa ha. Ụmụnne m ọka mma na abịa na ka kpọkọta isi ọnụ gwa onwe anyị eziokwu, because there are a lot of missing links anyị na-enwe. Kita come to government aspect of it. Government wepụta census. Ikwete ka agụ ọnụ. Anyị niile ma ihe bụ census. Many years ago IPM mgbe ha gwụ census. Ndị ọcha webata census. Government Nigeria accepted it. Ndocha on their own part, that is what they used to verify the Nasege after saying over 800 billion people, 1 billion people on earth, because they have did their mathematics work with it. You now forgetting and you believe na ipatena say ụfọdụ n'ime na ma atọ na asị na ụmụ nwoke ka ụmụ nwaanyị ka ụmụ nwoke n'ụwa. All that ideology of that census Igbo ka ihe ji na-ekwu that thing. Or ịchọ any example say na enwe over billions of people n'ụwa. Billions, so billions, because on your own mind, gonna say there's something called census. In beginning, ego mmadụ ọnụ ka amalụ ọnara. Ichefuzi na ego mmadụ ọnụ started in the book of Exodus, the book of what they call book of Exodus chapter 20. I think, or Exodus 30 verse, what they call chapter 30 verse something. But ataba ebe Chukwu gwa Moses say again, gwa ụmụazị Israel ọnụ. Egucha hono, a man starting from so age, starting from the age of 20 at the age of Guinea, ne higher than Megas. Makina Sena, you quite hear the Baby and Negodigibo. Categorical example of it. Go on with Zoku, just chibion wegina, quate. As soon as you but chibion wegemanana. This thing I fighting. This thing I fight will not take us anywhere. Happen they can believe when you na holo. Happen they can believe when I can halo because na kan gwakwa gị eziokwu. Anywhere if John the Baptist, there is always a Jezebel waiting to behead him. This is me now talking to Christians. Anywhere if John the Baptist, there is always Jezebel waiting to behead him. Anywhere if Jezebel, Mokwama, there's always John the Baptist, and there's always Elijah waiting to gain
ikpo ya ọnụ maka gịnị Elijah spirit came in the spirit of John the Baptist. Now that is why again that girl ji gbachi egwu eju again ka ihe ịchọ ka mmele gị o si nne wee sị je kpụtalụ m isi John the Baptist because o believe na that promise Jezebel kwere John the Baptist to Elijah no ya bia isi anywhere the spirit of Elijah is, there's always that Jezebel there waiting to behead him. Take it or leave it. If you're a priest, I need to serve mass. The Catholic Church. Only go na go mgba na achọ echi fada. Ana go na you are a priest forever, a priest like Melchizedek of old. Bible says Melchizedek is a priest. Melchizedek being the first person Abraham submitted his first tithe offering to. Bible never recorded his mother or his father. You will not see a Melchizedek again in the Old Testament until he resurrected in the form of Jesus Christ in the New Testament. Still again answering that the same name of Melchizedek. Still, again, no father, no mother. Because if you trace what those histories, Bible is something in our go. Allow the Spirit of God to lead you for more understanding. Biko, and especially begging all our Christian brothers. The only missing link in for when they have, because when you engage people in argument without raw power, just like the days of Benson Idahosa, raw power where being as God said, by this time tomorrow. Bible say by this time tomorrow na a bag of rice for 5,000 naira. One man USMba when I'm Bible say na those lepers we are running or the Okohana sand Oko horse. So the king's guard don't know chariot of horse nabja. So you have to abandon what he's carrying and run away. So Biko, if you want to engage people in argument like this, Biko, argument, Malama, you have to go back to God and seek for more power, because what this generation believe in, Guinea, power. By the Spirit of God, I see you day before yesterday. But by this time tomorrow, God said I should tell you. What other evidence do you have to convince him that God does not exist? But if you don't have that to go and seek God for more power and transformation, please, I beg you, no na lane again. Ndi Omenala, ina Omenala gi megene no na lane again. Makana mkumya mbona icho ebido okua. We are both Christian and Muslim, because Muslims also believe in Christ, Jesus Christ. I know today. Now the main debate. I know today. The Muslim believe in here. You. Secondly, I say that mbano na anugu, onugu, ibulu mmanya na moto now. Bia, onugu will not enter aka. Onugu will not enter aka. Makagene, opo again, haram. Mana the greatest people na battle Ndi Igbo na abuta, but the onya kagimana gena no onugu will not disturb you. Mana gena onye Yoruba nolo. Only Yoruba for Hana about Christmas na about Salah at the same time, but they will still be the one to fight you. You as a Christian, you will go so many battles already to fight. A man that again, your battle is not even non-Christian. Your battle beginning, there are your own hidden battles here now. I normally as only you go so many enemies to battle with. You go again so many enemies to battle with. Because there is somebody somewhere waiting to pull you down as an Igbo person. There's also a hidden one natural care for those that came from polygamous family.
onweke nwaanyị a chọrọ ka nwa onye aka ụmụazị ya. So you as an Igbo person, you go by default, you go enemy. I conclude by saying this: every Igbo person loves to be in control, but don't want to be controlled. Because enough of all this debate. Makagene, ebe obune for Mathias Ezeaku Zion, ya no there. Ebe obune for Elijah, there is always Jezebel there. Let us stop all these things and come back together, because by default, an Igbo person has an enemy to contend with. By default, actually, man, Igbo onye Omenala, Igbo onye Uka. By default, as long as Igbo go Igbo, you have an enemy that is fighting you, that you need to contend with. Being in external forces, not like Ndi Igbo. See a good aspect of Oka, Omenala. As long as Igbo onye Igbo, you will go something to fight against. According to Mbozo, the Bible.